2 years since I met you, 1 year dating now. I'm ready for forever. Everybody got to know you. Maybe you know, no say me, I been there plan to marry you. No be holiday too, I already know I go wifey you. It be like you go dey tender, you go dey tender, you go dey tender. I am so happy for you. I feel like you are the best thing in the world. You're very beautiful, pretty, and very intelligent, homely. You're kind. You have a very good heart, and I don't want you to stop being yourself. Mina is really a good person, and I really miss the fact that she's not a married woman and she has left me and Midi in the single road, but it's for the best. Give them something to talk about you. Try ebelebe, ebelebe. Monya lufa fi muka fanenebe. Asamwa ni nebumebu. Unu ga-ebi ogologo ndụ bika nka. Unu ga-amụta nwoke, mụta nwanyị. Unu amazi ole unu chọrọ ịmụ. Mụ na nwunye m ihe anyị mụrụ n'ụlọ anyị ugbo o ruru 14. So unu chọrọ unu amụọ karịa anyị. Unu chọkwana olunu ma unu ahọrọ, but ma unu ga-amụ nwoke mụọ nwanyị. Ebe aha gị na-azawala ugo ga-eso gị ịtụrụla ugo. Ebe nwunye gị wina, unu ewin ya na. I get